kwule m okwu before say na by September ọtụtụ ndị nne na nna ga-achị ịgbanwere ụmụ ha ụlọ akwụkwọ ha ga-aga. O nwere ike skuulu ha na ugbu a ịlaikịchaghị ya otu a si akụzi ihe adịghị mma ma ọwụ ha na-ana oke ego mgbe ọbụla every time a na-etigo ego na fees and ọwụkwanụ na ụmụ gị na-amụtakwana ihe ọwụ oge ụfọdụ skuulu bịazi dị too crowded, noise akarịa, ụmụaka nọrọ n'azụ a na-anụ ihe onye nkụzi na-ekwu. There is a new school now, a chassis new school, brand new. Arụrụ na kpọmkwem na Ụmụdagụ Mbieri na number 8 Teresa Opera Street, Prof Avenue, off Spibat Road, Ụmụdagụ Mbieri. A very quiet school in a conducive environment, 24-hour security there. Amami na agota ha nwere science lab, nwee library, nwee computer lab, ụmụ ihe gbogbo tigbo. That's a new school, unu ga-amanụ ihe niile ga-adị new and a ga na-akụzi ihe ọfụma, ndị nkụzi ma ihe ka anọ ebe ahụ. Ugbu a ewewela ha ụmụ akwụkwọ na that school, just gbaruo na school ahụ. The first 100 people ga-register na that school, a ga-enye ha discount. The school will internationally recognized, all school dị approved. Onweghị ihe ị chọrọ na school ahụ na ị ga-enweta. And ihe na-akpọmụta na all new school, and because all new school, ihe niile wu new, ndị nkụzi new, computer new, laptop new, classroom new, air condition new, security new, lister new, gen new, classroom new, oche new, everything new. So onwe ha nwata akwụkwọ ga-aga nga ahụ na-aga amụta ihe. So ha na-ewegodi from crèche to nursery, then primary 1 to 6, then JS1 and 2 on the ha wege now. So ọbụrụ na nwa gị ga-aba JS1 kpọga ya na school a, kedụkwara ha school a? Glevin Hills Academy. Glevin Hills Academy. On number 8 Teresa Opera Street. Number 8 Teresa Opera Street, Prof Avenue, off Spibat Road, Ụmụdagụ Mbieri. Glevin Hills Academy. Ezigbo ụlọ akwụkwọ. Ị ga-akpọga nwa gị maka crèche, kpọga ya maka nursery, kpọga ya maka primary, kpọgakwa ya maka JS1 and JS2. Adị ama kpọọ ha now na 0802 428 5788. Ọzọ 0802 428 5788. Ọ dị oke mkpa na ịgala ntị na mgbede a ịbụrụ ezigbo nwa afọ Igbo. Achọrọ m ka ị gee m ntị. Ama m ihe m na-eji na-ekwu okwu maka nchekwa ala Igbo, maka na nchekwa ala Igbo dị m mkpa. Asigodere na anyị niile gawachara obodo oyibo, amami na-aghọta otu ụbọchị anyị ga-echetakwa ụlọ anyị ga-alọta, ka ọ hapụ ịdị ka iche na anyị nwere ike gbaa ọsọ ga gaa Ghana ma ọ gaa Canada ma ọ gbara gawa Britain, na-eme nnatazi anata village. And of course ị na-agbagodo ọsọ na-enweghị nchekwa n'ala Igbo, ị gaghị akpọ nne gị na nna gị atụọ nsụ gaa, ụmụnne gị niile ị gaghị akpọrọ ha niile gaa, nne gị ochie na nna gị ochie ị gaghị akpọrọ ha niile gaa, ụmụ gị ụmụ nwanne gị nwaanyị, ndị ọgọ gị ị gaghị akpọrọ ha niile gaa. A ga-enwerela somebody ga-anọkwa behind, nọrọkwa na village. Asịgodị na mmadụ gbawa ọsọ ugbu a, ị nwere ike gị gba ọsọ isi gị, gba ọsọ nwaanyị gị na ụmụ gị, kpọrọ ụmụ gị gbaa, mana kekwenụ maka mma gị na di ya, kekwenụ maka ụmụnne gị ndị nke ọzọ, maka na ihe metụtara ha metụtara gị. Ọ ihe o ji dị mkpa na anyị niile. Ana m agwa ụmụnne m ndị Igbo, ọkachasị ndị ike n'obodo oyibo, ndị ike na-efolo m na soshal midia, na oge eruole mgbe anyị ga-alọta ụlọ. Ana m asị gị lọta ụlọ, bịa nọrọ n'ụlọ, kama lọta ụlọ n'ụdị nkwado ndị vigilanti enwere, ndị sekuriti enwere n'ime obodo anyị. Lọta ụlọ, weta ego ka enwe ike zụrụ ha ngwa ihe a ga-ejiri chekwa obodo. Dịka ị n'obodo oyibo echekwala gị ụlọ gị na vileji, dịka ị n'obodo oyibo echekwala gị biznes gị na vileji. Ụfọdụ nwechara poultry nọrọ obodo oyibo, ụfọdụ nwere ụlọ akwụkwọ nọrọ obodo oyibo. Ọ bụrụ na ị nọrọ obodo oyibo ma enweghị sekuriti, ebe ị nwere factory, ebe ị nwere poultry, ebe ị nwere ihe a sị na abịara kụwa, abịara zuo, abịara mebishia ya, ọ ga-adịnụ mma? Mba. Ọ ihe o ji dị mkpa. Ekwuru m ya n'ụtụtụ mgbe m nọ n'Ozisa FM mee program this morning, ka m repeatikwa ya ọzọ. Oge eruole mgbe ndị South East ga-enwe ihe a na-akpọ South East Central Security Network. South East Central Security Network. This South East Central Security Network ga-ebido from the communities. Ọ ga-eshi from the communities baa na the local government. Ọ ga-eshi from the community baa na the local government. For instance, ahụ m nwa afọ Mbaitolu, nwa ga-coordinate nke Mbaitolu. I am the vision bearer of this security network for the Southeast. Anyị ga-ebido ya na Mbaitolu. Olee ihe that security network jere mkpa?
ole ihe o ji dị oke mkpa na anyị nwere ugbu a n'ala Igbo. Ihe o ji dị oke mkpa wụ crime a na-committee ihe ọjọọ na-eme na-eshi from one community baga na another community, shift from another community baga na another community. For instance, ọkpọtụọ n'ọgbakọ mgbe a na-asị na ndị Fulani herdsmen na-enye nsogbu n'ọgbakọ ma sị na enwere ndị gara oshi n'ọgbakọ. For instance, ọ bụrụ na Mbaitolu nwere this Mbaitolu security network, for instance, ọ ga-awụ a central network linking all the security, all the vigilante, all the people, all the watchdogs enwere na Mbaitolu. Azụ equipment, azụọ one equipment, two noye to one radio for all the security network within Mbaitolu. So that onwe ka o shi kpọtụọ n'ọgbakọ akpọ ndị ụmụnọha akpọ Ifakala akpọ Ubommiri akpọ Afra akpọ Orodo akpọ Mbieri akpọ ọgbakọ akpọ Ọgwa akpọ Eziama akpọ ndị nke ọzọ. Amami na ebe m na-eje. So ọ bụrụ na enwe a central security apart from the normal vigilante enwere, a ga-enwekwa vigilante, normal vigilante. This normal vigilante ga-awụ ndị nke ga-anọ n'okpuru, ndị nke ga-anọ as in na village gọn, ndị nke central a wụ ndị nke ga-anọ na mpụta obodo. Amami na aghọta. For instance, ụmụnọha m now, ọ bụrụ na enwere central security, the central security ga-anọ n'Oriama Igwe. Then ndị nke wụ the vigilante na onwe ha ga-anọ ihere ka ụmụọkpara anyanwụ ma ụmụọkpara afọ ma ọ nọrọ ụmụọkpara ụkwụ ọma ma ọ nọrọ ụmụ mgbeke ma ọ nọrọ ụmụ eguzoro akụ. Amami na aghọta. Ma ọ nọrọ ụmụ dum ma ọ nọrọ ụmụ duru ndom. Amami na aghọta ebe m na-eje. Enwe ya na Ifakala, for instance, ndị nke central security Ifakala ga-anọ n'ahịa Ifakala, n'ahịa Okwute Ifakala, ebe ahụ ka ha ga-anọ nwee ọfịs nke ha. Then the main vigilante Ifakala ga-anọzi n'obodo. Ụfọdụ anọrọ n'ụmụ agwa oche, ụfọdụ anọrọ n'ụmụ agwa umerenem, ụfọdụ anọrọ n'Owere Ifakala, ụfọdụ anọrọ na Nkalụ. Amami na aghọta. So ihe awụ anyị shiri chọọ ka enwee a working security from our little villages to the community, to the town, to the local government. Ọ bụrụ na enwee ya otu a n'ala Igbo niile gbaa gburugburu, nobody, onye ọsọkwara gị wụrụ, you cannot penetrate ala Igbo. So enyere m the phone number ndị nke Mbaitolu ga-akpọ, send their name. The only people they qualified wụ ndị nwere training already. Ndị nwere training already on security matters, on they qualified for now. Ndị nke nwere na training, enwere ndị ka ahụ Rochas Okorocha training mgbe ahụ. Chetana na nwere Imo security network in that time, Imo security network under Rochas Okorocha. Those guys were trained by Israelis. Ndị Israel bịara na Nigeria, bịa n'Imo State nga train Imo security network personnel under Rochas Okorocha. So ndị anyị chọga for now na Mbaitolu, I have put my phone number there na social media. Aga m akpọkwa ya now in case you want from Mbaitolu, in when anything training as far as security is concerned. In when anything training as far as security is concerned, that is the requirement. Either na training ka eshi agba egbe, ka eshi ebu egbe, ka eshi alụ ọgụ, ma etu eshi alụ nke a na-akpọ guerrilla warfare, nke a na-eji aka alụ without egbe, isocha ya. Ọ bụrụ na ime otu eshi alụ ọgụ without egbe, isoye. Train kwere gị nwere certificate of training as a security personnel, you want that certificate. Isoye. We are working with genuine people that are genuine. Nda mama na community. Nde wekwere no training. We want to work with these people to safeguard our land. And when they come from Anambra, come from Enugu, sim no so kwa lote sheme ha na ha chori mie, I have given them the template on how to work, on how to do it. If we don't protect our land, nobody will protect it for us. Security is everybody's business. Security how we have process of police. Security how we have process army. Security how we have process of DSS. Security is everybody's business.
And there is no other time than now to set up our own internal security to protect us. So, iwuru nwa from Bitolu. Iwuru nwa from Bitolu nwere security training. Ma wo iwe retired security personnel. Ika nwere ọbara ka nọ gị n'ahụ to secure our land. Ihe ị ga-esendere m nwa aha gị na community gị ma iwuru onye Bitolu biko. Ma iwuru onye Bitolu biko. Achọghị m ka ndị ọzọ sendewara m their destiny. Other local government, we are coming to visit other local governments and we will sort up other local government. Other local government, unu ga-enwe ndidi. Anyị nweta onye aka shiri ike, anyị enyefe ya ihe gbasara decentral security for your local government. This thing is voluntary. Orikwa onye akwụgo ụgwọ. We are banking on the promises of our brothers and sisters in n'obodo oyibo. Onwekwa onye ga-ebata na aga isi gị chemaka ego. This is voluntary. To protect your fatherland. Bring your knowledge. Bring your expertise. Bring your professionalism. Ka ijiri chekwa ala anyị. Ma anyị echekwa ya, onwe onye ga-echekwara anyị ya. O ihe m na-ekwu. Ọ bụrụgodị na a ga-akwụ ụgwọ ụhụ now, ka m kwukwe ya now, ka hapụ iwe echi gị ise, we are not government. Here we voluntary organization. You are volunteering to do what? To protect your fatherland. Ụmụnne anyị n'obodo oyibo we sponsor all these things I beg. Ụmụnne anyị n'obodo oyibo when they see that this thing enwe isi ọwụ mmadụ ga-agwa ha ngwa o setiele. So for ndị mbi itoolu ihe unu ga-esend aha unu na community unu, send it to my number SMS akpọla m akpọ ịkpọ aga m epik gị. Send SMS, don't call me. Send SMS, don't call me to tell me na ị dị interested. Send SMS aha gị na community gị 081 33 05 0089. Ọzọ 081 33 05 0089. Ka m kpọọ ya ọzọ 081 33 05 0089 maka ndị Mbitolu. Other local government anyị ga-akpọ nọmba ndị ga-coordinate local government unu, but for now ka anyị bido with Mbitolu. In the next 2-3 days other local government will come in. Achọghị m ka ị kpọọ m akpọ for security reasons. Send SMS gị kpọọ about this thing. M nụ ya na sekwa nụrụ m aka ọtụọ gị off ka hapụ echi gị si na ndị root, because ihe anyị bidoro now a ga-enwe ndị ga na-atrak my call. A ga-enwe ndị ga na-atrak ya ka eche ma ọwụ ihe a chọrọ ibido na ọwụ ihe ọjọọ, ọwụ dis, ọwụ ihe anyị chọrọ ọwụ to protect our land. Ọrụkwa ma anyị enwene problem security wise, anyị enwene problem security wise n'ala Igbo, nwee problem security wise n'Imo, and aga m achọ ka Owerri West Ngọkpa ala ka ha bute ụzọ n'ihe a. Aga m achọ ka Owerri West and Ngọkpa ala bute ụzọ n'ihe a. A trained security personnel from Owerri West, man ọ ga-eji ozi obi arụ ọrụ a, send aram test sị m na iwu onye Owerri West, lekwe na iji certificate of security na imene training. Ọ dị possible ndị ahụ Rochas Okorocha trained under Imo Security Network. Ọ dị possible I will like to work with them. Ọ dị possible ụmụnne anyị ndị ahụ Rochas Okorocha trained under Imo Security Network. Ọ dị possible biko ọ bụrụ na ime onye n'ime ha Rochas Okorocha trained mgbe ahụ, biko I will like to have their numbers, have their name. We need to protect our land now. We are not going to wait for government anymore. We are going to use our own hand to protect our land, because this is the only place we have. Imo State is the only place we have got. Onwe ebe ọzọ anyị nwere na ahụ ebe. So arịrịọ ka m na-arịọ, the time to do that is now. Ọ dị mma tupu anyị na-apịakọ ya akụ Uche duru nwafọ amụbụrụ ubu mmiri, onye Chineke ji agadago ụmụ atọ were chọọ mma otu mgbe. Chineke ji agadago ụmụ atọ were chọọ ya mma otu mgbe. After 10 years of waiting,
nwa nke mbụ ya dị 10 years, nwa nke mbụ ya ji 10 years ite ụmụnne ya, o ji 10 years ite ụmụnne ya atọ as at now, you know. So Chineke emene, uche ngwanụ ị ga-ahazibe n'ụmụ ihe mmiri ọkụ na ụmụ ihe nderi aṅa ụda na ndị otie gị na-aṅụkwa anya na-aṅụ gbawala bịakwara gị igbe ile anyị nke anyị aṅụọ ọwụ naanị gị ka ụdarị mma ahụ adị ego so ọ bụrụ na ị ma uche duru nwafọ amụburu ụbọ mmiri biko kpọwe ya na fonu siwe ya congratulopia, siwa nwaanyị ya congratulopia after 10 years Chineke were agadaga ụmụ atọ were chọọ ya mma si ya ngwa manage ịhụnanị ya nụ after 10 years Chineke enyezie ya 3 at once, which means ọ mụchala nụ ọ ga-ama ahụ ọdọ adịmma uche duru Chineke mere ka aha anyị na-asị ka ọ narasị otito narasị mbuli elu niile n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị, amen. Ọ dị m ebe a ka anyị na-abịakọta kpamkpam ihe omume anyị oke nke mma right bụ kedị adịgo kpọmkwem na Toast 90.3 FM ma Owerri. Chebiri m n'ụbọchị Mọnde mgbe m ga na-ebe gị oge ntụle bụ nke ga-amalite kpọmkwem o jiri nkeji iri ise ga elekere 6 korochi tutu ruo mgbe ahụ aha m ka ụtọkwarị ihe ọwụ ọgbanwebede aha nna m Christopher na Margaret Ụbagolome Chinonso ụba nọ nso nkwa ọchịagha n'ikuku nke mbụ n'ala Igbo, eziokwu atụ egwu nke izizi na steeti Imo, obi ụtọ ndị Imo kachi m na-efe gaa n'ihu gọchibola m nne ka anyị rahụzi anị bete.